ndị Igbo abatakwa m n'ọzọ n'ọgbọ ọzọ mụnwa bụ ọnọchie chọrọ ịba n'ime obodo bịanụkwu nsoro m ka anyị baa n'ime obodo ka anyị jụpụta ndị mmadụ ihe gbasara Biafra maka a na-ekwu Biafra gbago akọrọ Biafra gbada anyị chọrọ iji ụbọchị tata wee jee jọpụta ndị mmadụ mara ihe ha na-ekwu maka Biafra ma ndị chọrọ Biafra ma ndị na-achọghị Biafra dịka m dị aga ngwa soronụ m mụnwa bụ ọnọchie ga-edu unu gaa n'ọgbọ na-aga bịanụ ka anyị jụpụta ndị nwa ada biko gwa na ya afa gị Afa m bụ Chinenye. Chinenye onye? Chinenye Oriko. Chinenye Oriko. Ana m ekene gị nwanne m nwaanyị. Biko ịma maka Biafra? Nna amakwa maka Biafra nwanne m. Nọ na ọkakwa mma na Naịjirịa hapụrụ anyị aka ka Biafra kwụrụ maka na anyị si na anyị bụ Naịjirịa mana agụụ na-achọsi inyu anya ọkanụ mana onye ọbụla nọrọ onwe ya alisi ọbụgodo nwa karị nwa ka anyị ji ike kọta anyị erie nke anyị kọta like mụ abụ onye Ebonyi steeti ndị be anyị na-akọtakwa ji anyị na-akọtakwa akpụ anyị na-akọtakwa rice so anyị na-enwekwa ihe dị ka akpụ a o nwere ihe gbasatara ihe nri anyị enwere ọba anyị so ọ kakwa mma na ahapụrụ anyị maka akọtachakwa ihe niile na ndị Naịjirịa bụkwa buru ya jee rie ọkama ma ọ bụ na ọsọ ndị Biafra na-eri ọ na-ezu anyị nwere ike ndị nke anyị nwere enwe ezoro anyị na be anyị so mụ abụ onye Abakaliki. Ịma na onye isi n'ịgbagharị maka ihe gbasara Biafra afọ ya bụ Nnamdi Kanu ịma maka ya Nnamdi Kanu ịma na o nwere mgbe ejideburu ya emechaa hapụ ya asị ya agariza ya na ndị mmadụ emekọzi na mmemme na emekọzi na nzukọ na ndị otu ya abakwa kịta na-esogharịkwa ya na-asụkwa na a ga-eme ya arrest any moment from now ma miko nwere inwe ike ikwu maka nke ahụ ihe nwere ike ikwu bụ na onye ọbụla na ọchụ nwa ọkọ nwada nwa ọkọ nwe ọsọ si rapụ nwatakịrị ka o zuo ike a na-asị na ebe nwata na-ebe akwa arụ aka nne ya anọghị ya nna ya ga-anọrịrị ya so ya rapụ Biafra ka ọ gabara onwe ya hapụ Biafra ka ọ na-arụ ha hapụ Naịjirịa hapụ Biafra ka ọ kwudosie ike ịma na ị na-akọwa na o kwere omume ịhapụ Biafra ka Biafra nọrọ onwe ya yes o kwere omume mmadụ kwe maka na mmadụ ka a na-ayakwa na ihe na-ekwere omume n'ụwa bụ na m jụrụ ejụ mana ọ bụ na ikwete nkwete ihe niile ahụ ekweghị omume ga-ekwe omume kedu ihe ị na-eche na ndị Biafra ga-eme na ma ọ bụrụ na emechaa ji degharịkwa Nnamdi Kanu ọzọ taa na-esogharị ya n'azụ kịta ka ihe ị na-eche na ndị Igbo ma ndị Biafra ga-eme ịmago na asị na ọkụkụ ntị ike na n'ihe na-etofu ọ bụ na anyị ọkata na ha ka udo chia ma ha chọrọ udo ụzọ ọbụla Chukwu chọrọ ka ọ dị otu aka gosi onye ana m ekene gị nwaada unu ama maka Biafra kedu ihe unu chọrọ maka Biafra anyị chọrọ ka Biafra bịa gị nwakwanụ achọrọ ka Biafra bịa unu chọrọ ka Biafra bịa so ị na-akọwa na Biafra bịa na obodo a ga-adị mma oke gị nwa achọrọ ka Biafra bịa ọ maka gịnị achọrọ m ka ọ bịa ka Hausa na Hausa ka Igbo n'ala Igbo oke ị na-akọwa ndị niile nọ n'ugwu Hausa nata ndị niile nọ n'ala ebe a bụ ndị Hausa gbagowe duto na ihe dị mmadụ n'ala anyị a na-achịara aga ebe ọzọ maka abịa ebe a aka ya fụkwa ofu ya ngwanụ esi na ị chọrọ ka Biafra dị ka ị maka ihe ị chọziri ka ọ dị biko ana m ekele gị na-ekenekwa gị nwa biko achọrọ m ka ị gwa m afa gị afa m bụ Aquatic bụkwa ihe na-ebi n'ime mmiri ibi na mmiri anụ bi na mmiri ka m bụ biko achọrọ m ka ị kọwara gị nke ihe ma gbasara Biafra na ihe ma gbasara Biafra bụ na about Nnamdi Kanu the man na try well I like m ihe ọ na-eme but na bụ na Nigeria adịrọ mma mụ abụrụ Nigeria people mụ abụ Biafra man so I love wetin that man is doing. So ọ bụrụ na ahapụ Biafra ugbu a na obi ga-adị gị mma asị Biafra ga-akwụrụ onwe obi ga-adị gị mma ọhịa anyị na-achọ bụ ihe anyị chọọ our own anyị chọọ freedom anyị chọọ Biafra ka anyị chọọ ma mgbe na slapkwa m ọfụma and ịma na o nwere mgbe ya bịa jide Nnamdi Kanu maka ihe gbasara Biafra emechakwa arapụ ya abịakwa arịsụgharị okwu ya n'azụ na achọrọ ijidekwa ya ọzọ ejidekwa ya ọzọ na kedu ihe ifiri na ọ ga-eme na Naịjirịa biko my own suggestion bụ na mụ enwere ego but ọ bụ na a ga-ebupụta anyị material ka anyị chewarụ ha ada atụ ụjọ ihe abụba anyị ka anyị nọ gị na-anye na-ekwu so ada atụ ụjọ ihe abụba anyị ka anyị nọ mụ abụ nwa Biafra onye nna ya binyere ori na-eji ụzọ ụkwụ agbawa ụzọ ihe ọ bụ na ikwuchego
ka ihe anyị na-atụzi ụjọ so far as na perform a conclude si n'ihe dị ụta na ga-emere anyị organize ihe dị ụta anyị nidiri ya ha bịa achara anyị from ebe a bụrụ ugwu Awụsa ọ bụ anyị ka anyị nọ. Ndị Arịwa sịrị ndị Igbo nọ n'ugwu nawa ka ị nwere ike ikwu n'okwu a because nna afụkwa ndị Awụsa nọkwa na mgbada ebe a ka ị na-ekwu n'okwu a. Ọnụ nke m tinyere ebe a bụ na ugwu Awụsa bụrụ kọntrị mmadụ ga-abịa sịa na ị gaje nọrọ ịghọtago so onye ọbụla na ebe a bụ ọ laịfụ ndị a ka a na-ebi ndị a bụrụ ndị Igbo be anyị because ọ bụrụ ha bụ ndị Igbo be anyị ọkwa nye 3 months before 3 months ha bata ka ihe ejizikwana nkịta ọnwụ so ihe dịzi bụ na onye ọbụla nọkwa saịdị a ihe ọbụla ha fụrụ ebe a ha were ya ihe ọbụla ha fụrụ ebe a ha were ya make them take it like that because ọ bụla ha ga-eji agbazu afịa ha jiri ya agbazu afịa ọtọ ọ bụ maka ihe nke a na-eme n'obodo a anyị wakwenye Nnamdị Kanụ ihe ọ na-ekwu so ị na-akọwa na Biafra ga-aba uru ma ọ bụ ayi Chineke Biafra ka anyị na-achọ ka ọ bịa bụrụ m Nigeria man ị kwetere na ihe ga-adị mma na Biafra ọsọm our people bịa na-ekwerekwa na Igbo ga-adị mma ịghọtago ana m ekene gị biko kedu afa mba aka onye wetere Akachukwu onye wetere Akachukwu biko achọrọ m ịma ị bụ onye Igbo nwa bụ ezigbota nwa afọ Igbo biko ọ gịnị ka ị na-aghọta n'ihe a na-ekwu maka Biafra enwere ka ọ bụrụ na ị nọrọ mgbe a nụrụ ha Biafra mana ibido nụwa akụkọ maka Biafra kedu ihe ị na-aghọta n'ihe gbasara Biafra onye m na-ekelesi ike n'okwu Biafra bụ Nnamdị Kanụ ezigbota mpa onye chetara na anyị nwa bụ ụmụafọ Igbo onye letara anyị anya ọ jụrụ anyị maka ihe ụwa ọ jụrụ anyị maka ego ọ jụrụ anyị maka adịghị mkpa ọ jụrụ anyị maka na etoka m maọbụ na ebuka m kama na o chetara anyị na bụ ụmụnne ofu ọbara ị na-achọ ịkọwa na ọ bụrụ na Biafra nọrọ onwe ha na ọ ga-aka mma ọ ya ka ị na-achọ ịkọwa ọfụma maka na dịka indijin ọ bụrụ na Biafra nọrọ onwe ya m ga na-eri right m dịka indijin ọ bụrụzi iwu na m ga na-echi jọb maọbụ na m ga na-ata afụfụ maọbụ na m ga-achọ ụzọ m ga-esi kpata ego nwa na ego dị na be nna ha so ị na-achọ ịkọwa na ọ bụrụ na enweta Biafra na ihe ga-adịrị anyị mma Eze Chitoko bịa maka nna anyị ka o mezieri anyị na ya tagbugo nwaanyị n'afọ biko onwe onye ị nwere n'ugwu onwe nwanne ị nwere n'ugwu enweburu m nwanne beta akpọgo m ya na fonu si alatawa be nna ya bịa nọrọ be nna ya nọzi na n'ugwu na ugwu abụrụ ebe mmadụ ga-ebi ọ gbadatagokwa because na ndị Arịwa sịrị ndị Igbo niile nọ n'ugwu nawa mbọsị m kpọrọ ya na fonu ruo 24 hours ọ bata be nna ọ nọ be nna for 24 hours so Nnamdị Kanụ otu esi esogharị ka ejidekwanye ọzọ ka ihe iche na ụmụ Igbo ga-eme ihe m na-ekwu bụ ma ha ji ya ma hapụrụ ya Biafra ga-enwe isi how you take see Nigeria as it be now? Thank you very much. I thank God that Buhari is still alive, he came back. But the statement he made... Please, can you tell us the statement from the President of Nigeria? Thank you very much. The state of the nation is... The country is negotiable. And that is all. Yes. Yeah. Even the appointment is not under character commission. Okay. Yes, but I'm angry with him for one thing. Hausa is Hausa, Fulani is Fulani. We know everything, but we don't want to go to war also. Okay. We can.